onye Igbo ọbụla na-asọpọtụ Verydarkman n'ishu ya na Blord, onye Igbo afọ amachala ife, and onye Igbo afọ abụrụ onye na-ekwu eziokwu, onye Igbo afọ achọrọ igwe onwe eziokwu. Mana ọ bụ na onye Igbo na-asọpọtụ Blord kịta n'ishu ya na Verydarkman, onye Igbo ahụ bụ onye eziokwu and onye Igbo ahụ bụ onye ma ife. Ihe a bụ ife one of our brother bụ waja eziokwu bụ ndụ bụ onye aka ya dọcha n'ụmụ dị ọka kwuru na video o mee concerning Blord and Verydarkman. Mana nwere ife m chọrọ ịgwa nna ya ukwu a bụ waja ndị Igbo si dat na uche bụ akpa, onye ọbụla nya nke ya, onye na uche abụ n'ofu. No man is an island. Ịpụta na social media na-ekiri m dat na you are wise or you are intelligent, you are smart, you are knowledgeable, ịma na ị na-eme mistake because ị ga-ada sooner or later. Ma ọ bụkwa na ịpụta na social media na-ekiri m that na ịdị wise, ịdị intelligent, ịdị smart. Do you understand me? Allow people to tell you who you are. If you are knowledgeable, people will tell you. If you are smart, people will tell you. If you are informed, people will also tell you. Ịbụrụ onye eziokwu, ndị mmadụ ga-agwakwa gị na ịbụ onye eziokwu. Ịghọtago? Ọ bụla safe I claim something. Ịghọta na maka na ndị Igbo si na onye afọ anọla ebe a nọ n'izu ga-abụ ebido n'ọkpa n'ọyịmụ ruje m ozi n'ife eso. Ịghọtago? Ọ na-aka mma waja nwere somokwu ọ ga-abịa ịchọ itinye ọnụ na ya do ife ndị oyibo na-akpọ independent fact check. Ịghọtago? Ọ ga-abịa ịpụta ya na-ewepụta fact ife ị na-ekwu na-eburu the bomb. It allows people to analyze. Ịghọtago? Ọ bụrụ ịpụta ịbịa na-ekwu onwe ka okwu gị ga-adị na-atụ ndị mmadụ gwa gị ife dị ihe ahụ Blord mere Verydarkman. Ịghọtago? And according to you, you don't know what Blord did to Verydarkman. Ga-warrant na Verydarkman ga-travel to China to imebisi business Blord. But I will just say a little thing here because I know maybe na-ekwukasị na ada achọrọ ọgụ mma, na-emakwa ife bụ ịkpọ mmadụ onye oshi. Mana ọ dị same Blord nọ na social media wee gwa Nigerians nọ ma Verydarkman bụ ife kụziri Verydarkman oshi. What did you say about that? There's a lot of defamatory word anụgasigo from nwanne anyị nwoke from Blord n'ihe social media banta ya na Verydarkman. Verydarkman did not sue him. Verydarkman akpọghọrọ ya police. Verydarkman etekere to court. Mana some of us achọrọ igwe onwe anyị eziokwu na this social media. Ịma na onye ọbụla na-ekiri m na ọ dị right, onye ọbụla na-ekiri m na ọ bụ onye eziokwu. Ndị Igbo si na onye ọbụla ji ọfọ mana ọfọ ma onye ji ya. Ịghọtago? Because ọ bụ na anyị chọọ ka ị gawa in legal point of view, onye ọbụla na-anụ ọgụ ị na-ekiri m dat na ada achọ ọgụ mma, ị nwere ike ibunite ihe itinye mmadụ onye gị na ya na-abụ na-anụ ọgụ, ọ daa ijebe nga. Cheta na adara achọ ọgụ mma. So people that believe in that philosophy or people that believe in that ideology ikwuru ebe afọ na ada achọ ọgụ mma, a lot of them nọ na prison. Do you understand? So onye ọbụla nọ na street na-agba egwu street ga-adị wise, ị ga-adị smart. You don't have to match line because o nwere ebe ọ ga-abịa ịba ọgwụ afọ ị na-anụ ejide gị, and ọgwụ afọ kịta kere afọ ya bụ Blord nụrụ bụ ife jie ife a legally in the legal point of view. Do you understand me? O nwere ife bụ civil matter na ihe bụ criminal offense. Do you understand? Verydarkman na unu akpaliri ya ole ọtọ ya mkparịa mamụ ya, did he take anybody to court? No. But ife a na-ekwu okwu kịta na mmadụ bụ nwanne anyị nwoke wepụtara tiketi edela afọ ya, ifụlọ dat na-azụ ife dị njọ. And the same nwanne anyị nwoke a si na ọ kwụrụ Verydarkman 500 million. The same nwanne anyị nwoke a were picture Verydarkman mount na ọ bụ brand ambassador ya. And gị nwa bụ waja ị na-efeel that na ọ bụrụ na anyị nọ na society na function properly na Blord will do that kind of thing.
Ụmụ ife a na-akpọ social media banter, and social media banter anya na Blord a na-akụ ya back to back. A lot happened. Do you understand me? Ọ bụrụ na gị nwa bụ aja amara the genesis of the whole thing, let me remind you. Genesis of ihe a bụ that na o nwere product Blord nwere issue, customer care issue, customer service. People now reported to Verydarkman. Verydarkman made the same thing afọ ọ na-eme to other people. Do you understand? Ọ ebe a ka the whole thing bido. Instead of nwanne anyị nwoke bụ Blord he solve the issue or talk about the person gwara ya ka ọ attend to his customers. Do you understand? So ọ bụrụ na mụ na gị na-abụ na ọ na better society, do you think na Blord nwee product nwee app aka ọrụ ya out na nekwe ihe ndị customer ya na complain? Do you think na ọma mme the necessary thing? Etu a Facebook nọ kịta, Facebook anaghị attend the customers. Ma MTN na any app ị na-afụ today nwee customer service. Ma ọ bụ na ị na-ajụ ife Blord ma Verydarkman, ebe a ka their own issue nọ wee bido wee ruo na vakọgidere online wee pụọ offline bidozie match ba line. Kedu line afọ amachiri na court na-ekwu forgery or fraud or defamatory or impersonation, bụ na some of them bụ criminal offense, is no longer civil matter. Igbo si that na onye ọbụla na-anụ ọgụ eji ọfọ na-enwe mmeri. Anọ ya bụ nwata nụọ ọgụ egboro egbo, ọsọ ọgụ kpọkwa ya ilu. Anyị chọọ ịgwa onwe anyị eziokwu, anyị agwa onwe anyị eziokwu. Verydarkman na Blord enwe na their own banter, so onye ọbụla na-akụ gbadangwa na social media. But the problem Blord nwere bụ that na ọ pụtụziri out of control. Ịghọtago na? Because ọ bụ na ọ ka nọ within ihe fa na-akọ without moving baba n'ebe law nwere ike iji wee jide ya. Nke ahụ na-akọrọ onwe fa ife fa na-akọ. Do you understand? Ọnụ adị ejebe ọnụ gbara aka. Ịghọtago? Mana ụmụ ife m chọrọ ịgwa gị nwa bụ onye Igbo na-ege m ntị, enwekwana da philosophy na ada achọrọ ọgụ mma. Nwanne m ị na-anụ ọgụ kịta akụtuo mmadụ gị ka polisi ga-abịa buru, go to prison. Ịghọtago? Onwe ndị be anyị nụrụ ọgụ kịta na China kịta, polisi bịa buru fa. Ịghọtago na? Mana a na-akọ ọnụ the laws ga-emetụkwana mmadụ aka, kwube na ife unu na-ekwu n'ọnụ. Ọ daa na defamatory, onye ruo court ọ gbara onwe ya. Mana when it comes to criminal offense issue, all state ga-take up the case. Do you understand what I'm saying? Ekenekwenu m unu. Ndị Igbo sịkwa na uche onye adịghị njọ, onye agwala okwe afọ ọzọ a ga-agwa ya. Waja chairman, ekenekwe gị mana jụọ ajụjụ for you to get the point. Ka emesịa.